esi wee chọọ ka a chụọ alụ na mpụ ndị ekperima nakwa ndị omekome na be anyị ọkachasị n'ebe akụkụ ikpere mmiri ma mee ka enwee nchekwa. Ndị Naval Outpost Onitsha si n'oge anụnwa wee bute ihe erimeri dịgasị iche iche nke ha kpọrọ iji wee nyere ndị mmadụ aka bụ nke gburu nde kwuru nde naira. Ha nyere ndị Madonna Angels Orphanage Home nke dị na Atani Council ime obodo Ọgbarụ na Anambra steeti. Nya bụ ihe mmemme ka ha ji wee chịkọba ihe mmemme akpọrọ Operation Delta Sanity 3 bụ oge ha sịrị na ọ bụ oge ndị otu ndị agha ụgbọ mmiri ji wee na-akwalitekwu ọnọdụ nchekwa ha mee ka enwee ezi mmekọrịta inwe udo na ọganiru n'etiti obodo ha nọ n'ime ya. Ka anyị sonyere Emmanuel Chigbata bụ onye alụnya nọ ebe ahụ ka o wetara anyị ozi a. Emmanuel. N'oge ọ na-enye ha anya bụ onyinye ka onye isi Naval Outpost Onitsha bụ Navy Captain Musa Jaruma nke ọ bụ Executive Officer bụ Navy Commander Kabiru Yusuf nọchitere mere ka amata na ya bụ mmemme nyere aka n'ịfụ na ha kwalitere ezi nchekwa ndị Navy nakwa obodo nke ha nọ n'ime ya. N'okwu ya ka Reverend Sister Justina Uyanne nke bụ onye isi ya bụ Orphanage Home tinyekwere Maazị Fidelis okwu oyibo gosipụtara obi aṅụrị ha nyegara otu Nigerian Navy maka nleta ha letere ha ebe ụmụaka bi na ya bụ ụlọ kelekwara ndị otu Navy maka nnukwute onyinye nke ha nyere ha ma kelekwa ha site n'ịbụ abụ n'ikpe ekpere nakwa ịyọ Chineke ka ọ na-echekwa ha site n'Ọgbarụ. Abụ m Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.